Ndụmọdụ m chọrọ inye ụmụnne m bụ ndị Igbo, maka na ndị be anyị sị na awọ adịghị agba ọsọ efifie n'efu, na ikwu amarọ na ọ bụ ibe ga-ezie. Ọ na-adị mkpa nke ukwuu ka anyị mee gịnị, ka anyị bido laghachighara azụ na ọtụtụ elimeri anyị leghara anya chee na ya bụ ihe enweghị ihe ọ bụ tata. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. N'oge gara aga ka m na-ekwu na n'ụwa ọzọ m ga-abịa na aga m abụrịtarị onye Igbo. N'ogu ọhụụ aha 7 m ga-abịa n'elu ụwa a, aga m abụkwa onye Igbo. Kedu ihe m ji ekwu n'ọfụ? Chukwu okike ejigo akọ na uche na nchọpụta na ọgụgụ isi wee gọzie onye Igbo ọbụla. Ọnya kpatara tata na ndị Igbo bụ ọkasị akasị, ndị Igbo bụ ozuru mba ọnụ. Ọ bụrụ na agụcha agụnyeghị onye Igbo n'ihe a na-eme, ịma na ọ bụ onye iro gụpụrụ. Ihe m na-agwa gị dịka onye Igbo bụ na ọ bụrụ na ị mara onye ịbụ, mara ebe isi, ịfụ na o nwere ọtụtụ ihe dị iche iche ị kwesịrị ime na ndụ a ka o nwee ike ịgazi. Ọnya bụ tata anyị nwa bụ ndị Igbo ahapụgo ike nyụrụ ahụ jekewe isi mkpọ. Ọnya kpatara ọtụtụ ajọ ọya dị iche iche na-efegharị na-eme gị na-atụkwasị anyị. Anyị echefuziena ọtụtụ erimeri dị iche iche tata. Anyị wee na-eme gịnị, na-erizi ọtụtụ erimeri nke si mba obodo oyibo wee bịa chee na ya bụ ihe bụ ọkachasị mma. Kedu ihe m ji ekwu ya? Ọ bụrụ na odegwu jee ebe a na-eme ihe, maọbụ ọgaranya jee ebe a na-eme ihe, ọgaranya anaghị eri ọtụtụ erimeri a unu chee na ọnya bụ ọkacha mma. Ọ na-anachi ha azụ n'erimeri eji wee mara ndị Igbo. Iji wee maatụ, achịcha, ọna, anịga, abacha, ụkwa, nkwuenu, akịdị na ụgba agwọrọ agwọ. Ị na-echefukwa maka ọtụtụ local dishes enwere dịka ịgwọrọ mmadụ akwụkwọ aṅara na ọtụtụ ihe dị iche iche. Anụ nchi egopụkwara, anụ mgbada maọbụ anụ ene. Ọnya kpatara na ọ na-abụ odegwu bịara gị mmemme, a na-akwado mmemme odegwu na-abịa. Maka gịnị? Na odegwu anaghị eri uri n'ihi unu chee na ọnya bụ ihe kachasị mkpa na ndụ mmadụ. Kedu ihe m ji ekwu ya dịka onye Igbo? Nwanne m, ị ma na ọtụtụ erimeri anyị na-eri tata na-enwe the lot of the health benefits and also spiritual benefit ọ na-arụ na ndụ mmadụ. Ọnya ka m na-agwa gị dịka onye Igbo na ọ kachasị mma ka ibido tata wee mee gịnị, chọwa ewu ojii tupu chi na chi a na-eji. Chebanụ ndị nna nna anyị ha anya, unu afụ na ọtụtụ erimeri ha riri na ha rikarịa wee mee gịnị, dị ndụ ọfụma wee gbasie ike. Tata na be anyị ị ga-afụ nwatakịrị erubeghị ọgụ ahụ 7 maọbụ ọgụ ahụ 10, ọ na-aya ọtụtụ ọya dị iche iche nke na-ekwesịrọ ka ekwesị ka ya bụ ọya mee gịnị, tụ nwata. Kedu ihe m ji ekwu ihe? Ihe m ji ekwu ya bụ na o kwesịrị ekwesị dịka onye Igbo ịbụ ime gịnị, ka ibido chekwaba onwe gị, nachi ha azụ na ọtụtụ erimeri na ọtụtụ mgbọrọgwụ dị iche iche. Ọ na-abụ ọ dịrị ka ọ ga-adị dike abụọ ọfịa mee gịnị, kpata mgbọrọgwụ na abụ maọbụ 3 sichuo ya be nwa. Maka ajọ ọya nke na-efegharị n'efere mba ụwa, ajọ ọya nke na-efegharị n'ụwa tata, ka ọ ghara ịtụ gị. Ndị oyibo si stitch in time save lives, eme ngwa ngwa emeghara ọdachi. Kedu ihe ọma ị nwere ike imere dịka onye Igbo? Ọ bụrụ na ife ozi a, biko tụsaa ya ka ụmụnna anyị sonye ma tinye n'ishu ihe ga-abara ndụ ha. Cheta na ndị be anyị sị na ọ bụrụ na ọnwụ egburu onye eji wee chụọ aja, emesịkwa ọ ga-epu ome. Aka mbụ nwanne gị bụ Maazị UC Ọnụrụ karịa ibe ya. Ndewo.